Gọọmenti Anambra steeti amaala ọkwa na ya ga-amalite ịnwụchikọba ndị na-anọ n'ụgbọala na-eme njem ya na ndị ọzọ na-anọkwa n'ime ụgbọala wee na-etufu ahịhịa n'okporo ụzọ. Onye nta aka anyị Emmanuel Okonkwo kọrọ na Kọmishọna steeti na-ahụ maka gburugburu Maazị Felix Odimegwu bụ ya kwupụtara nke a mgbe ọ na-agwa naanị ABS okwu n'Ọka. Kirie ka akụkọ ahụ ra. Ya bụ kọmishọna na-ahụ maka ogige ebe obibi na steeti a bụ Maazị Odimegwu rụtụrụ aka mkpa ọ dị ndị mmadụ bi na steeti a itinyere gọọmenti aka n'idebe gburugburu ebe obibi ọcha iji wee hụ na ihe a na-eme n'ogige ebe obibi na-adaba otu o si wee kwesịe. Akparamagwa ọtụtụ ndị mmadụ na-akpa ndị na-etufu ahịhịa aghara aghara na mpaghara steeti a niile ma kwue na gọọmenti Anambra steeti agaghị ekwezi ka ụdị ihe ahụ gaa n'iru na steeti a. Ọ gara n'iru kpọkwue ndị niile nwere ọdụ ụgbọala na steeti a nakwazi ndị ọkwọ ụgbọala niile ka ha bụ ndị ga-adụ ndị na-abara ha ụgbọala ọdụ oge ọbụla ma gwa ha ka ha ghara ị na-esi na ụgbọala na-etufu ahịhịa, ebe o kwuru na gọọmenti steeti a ga-amalite ịnwụchikọ onye ma onye ọbụla na-esi n'ime ụgbọala etufu ahịhịa na ọ bụrụ naanị nke a kama na a ga-akpụkwazi onye ọkpọ ụgbọala ọbụla bukwaziara moto eji wee bụrụ onye ahụ. Site n'Ọka, abụ m Emmanuel